It is time to identify who we are and identify who we worship and why. Oh, Chineke, it's time that we have come as your children to cry out to you, to let you know that we are back. We have returned to worship you, which we have not done for a long time. And therefore we have to pray in the language of heaven. N'asụsụ nke eluigwe, ana m egbu ikpere a sị, Nna anyị nke bi n'eluigwe, onye kere eluigwe n'ụwa, onye ọbụla anyị ka anyị na-egburu isi ala na-efe, onye ọbụla anyị ya nwe otuto, nwe ekele, nwe ịja mma, onye kere eluigwe n'ụwa, kere eluigwe mee ya ebe obibi gị, ka ụwa mee ya mgbakwasị ụkwụ, kee mmadụ n'ụdị gị, mee ya onye ọma, mana mmadụ awụ Chukwu. O Chineke nna, ana m arịọ gị sị gị, nna bịa mee n'anya ebere. Ọ ga-ewe onye jitere ezigbo nnukwute mmadụ wụ nna anyị Abiama, jie ya oji gaa na akụkụ ụwa, nkwụsị ụwa nọ, mgbe ha rụjuru ebe niile, isi ya quote unquote, jee ruo Shalom, quote unquote, ya ruo Shalom, ruo mgbe ị bịara ịkwụghachi ndị mejọrọ gị dịka ụgwọ njọ ha shedere, abịa hụ ya, ịkpọ ya Abiama, akpọ ya Abraham, akpọ ya Ibrahim, ịkpọ ya enyi, kele ya na ndị so gị bịa anọ n'ukwu osisi, oke osisi na-enye ndụ, boys soriko gbaa ndụ, inye ya, dọọ ya ọdụ dị iche iche, nye ya iwu dị iche iche, kwee ya nkwa dị iche iche, obidokwa ọsịsọ dịka onye nke kwere ekwe na gị, na-efe naanị gị, obidokwa ọsịsọ site n'ibi ugwu, ka gị na ya nwee mmekọ, imekwa ọsịsọ dịka iwu soro Chukwu, bido n'imezu nkwa ndị kwere ya, site n'inye ya nwa na nka, nke ọ fụrụ otu afọ ya gba ọga afọ 5, site na nwaanyị Aka, ezigbote nwaanyị ya nọ na nka, ọ fụrụla otu afọ 10 ya bụ ọga afọ 5, na-enweghị onye nọkọtara n'ụwa chee na ọ ga-ebe izu ma ife ọka iso eji, na ọ ga-asọ eji ma ife ọka ịtụ ime, na ọ ga-atụ ime ma ife ọka ịmụ nwa, ihe ya nwa, o bie ya ugwu dịka isi nye nna ya Abiama na iwu, nwa etolite ruo n'ikwu okwu, lee nne ya anya n'ihu kpọọ ya nne, lee nna ya anya n'ihu kpọọ ya nna,
olele anya n'ebe ị nọ si Chukwu okike bụ onye naanị ya na-efe, onye otito na ịja mma na ịkwanye ugwu na ekele niile ga-adịrị na izu oku ụbịa gwa ndị enyi ezinụlọ, ndị enyi na ndị nna, ndị niile hụrụ ya na ndị niile ọ hụrụ n'anya na agbata obi, ndị niile jiri ya n'isi, olee otu ụlọ ebube nke dị otu nshime ọgbakọ aka ebe nye ha n'ebe ị nọ, lelie anya elu si na ọwụ Chukwu okike Abiama nna ya nke elu n'eluigwe ọ naanị ya na-efe, na ya zoko ihe abịa hụrụ ezigbote aha nwa ezigbote nwaanyị o toruo ihe eji oke ibiri nwoke eme, ije na-agwụrụ ya lụtara ya oke ibiri nwaanyị gbashiri ike, nwata nwaanyị bụ sọ mma, ihe gbasara gị na adị mma, ịbịanye ya site na ya nye oke ibiri nwoke a bụ oke izere nna ya, nye ya ụmụ dịka isi kwe nna ya Abiama na nkwa. Ọ hụrụ otu n'ime ha lelikwa anya n'elu nye gị sị gị Chukwu okike Abiama nna ya nke elu n'eluigwe, na Yakaobu ka iji emezu nkwa ikwere nna ya Abiama site na aja nke ị wetara wa atụrụ eji chọọ na gị, ka anyị na gị nwee mmekọ, ka anyị na gị biri, ka anyị bie ezigbote ndụ fee gị ruo mgbe ebi ebi. O Chineke nna mana nọ na ụmụ na ezinụlọ na ikwu na ibe, ma n'ama ma n'ụlọ, ma ala Igbo, obodo Biafra, ma ndị ike nọ n'ụlọ ma ndị ike gbakesịrị ebe niile. Chineke nna dị n'eluigwe, ana m arịọ gị sị gị biko anyị emeghego gị karịa kpakpando niile nọ n'eluigwe, karịa aja mmiri niile nọ n'ihu osimiri. Mana nna mee n'anya ebere site na aja nke ị wetara watara eji chọọrọ gị ya, ka anyị na gị nwee mmekọ biri bi ezigbote ndụ ruo mfee gị ruo mgbe ebi ebi. O Chineke nna biko bịa mee n'anya ebere, were amara wuru udo, mee n'anya ebere, gbaghara anyị njọ anyị niile site na agwụrụ ruo na agwụrụ ruo mgbe ebi ebi. Nye anyị egwu gị, nye anyị mmụọ nsọ gị, nye anyị mmasị gị, nye anyị ike gị na enyemaka gị zuru oke na nchegharị nke isi n'eluigwe. Chineke nna biko ka anyị ya niile n'ihu, ka anyị ya niile n'obi, ka anyị ghara ichefu, ka anyị mmekpa ahụ na iru uju ohere ịdị aha anyị ọzọ. Otu aka nchiri ọkwa gị sị gị nna, na-akpọrọ gị isi ala na-efe gị naanị gị, sị gị bịakwaghara anyị, gbagharakwa anyị njọ oke ndị nna anyị ha metere na nke ndị bụ ha ụzọ metere, ya gbochie mbụbụrụ ọnụ niile abụrụ anyị, maka abụrụ ndị nna anyị ma nke abụrụ ndị bụ ha ụzọ. Bịa gbochie ma enekwara anyị ebere, mee ka echiche ọjọọ ọbụla echechegide anyị, ma izu ọjọọ ọbụla abụrụ gbagide anyị,
ma ntọala niile atụrụ ọjọọ niile atụrụ tụgide anyị, ma mba ọbụla agbụrụ agbagide anyị. O Chineke nna nke bi n'eluigwe wụ onye n'anya ka anyị na-efe. Ana m arịọ gị sị gị mee na anyị ebere ka ha na-abụbara ọnụ niile abụrụ ihe lụla n'iyi bụrụ ime ire. Anyị na-arịọkwasị gị sị gị were amụra wuru udo nna anyị nke ibi n'eluigwe mee na anyị ebere, nyere anyị aka site na nwa atụrụ nke gị wetara eji chọọ gị aja ka anyị na gị nwee mmekọ, ka anyị na gị biri bie ezigbote ndụ fee gị ruo mgbe ebi ebi. O Chineke nna, ana m arịọ gị nna si gị werekwa amara hụrụ udo mee na anyị ebere, zọpụta anyị niile ike niile ekwensu na ndị otu ya niile ji, ma anọhụ na mmadụ, ma anọhụ na mmụọ, ma anọhụ n'osisi, ma anọhụ na nkume, ma ndị ike kụrụ na ike ha kacha ike niile, ma anọhụ itiri, ma anọhụ n'ọchịchịrị, ma ndị nke nọ n'ọchịchị ọjọọ nke ụwa niile, ma ndị nọ n'ikuku, ma ndị nọ na mmiri, ma ndị nọ n'aja ala, ma ndị nọ n'okwute. O Chineke, ma ndị anyị ma, ma ndị anyị na-ama, ndị anyị kpọrọ aha, ndị anyị na-akpọ aha, ndị a na-ahụ anya na ndị na-ahụ anya, ọ gị mazụrụ. O Chineke nna, bịa zọpụta anyị n'ike niile ha ji, tọpụ anyị agwụ ọbụla ekere ha anyị, kụji igodo niile akụrụ ha anyị, tọpụ anyị wee ya mgba niile anya mara ha anyị, mee ka anyị ghara ịdaba n'obi ma ọwụwa ọmịa ọbụla egburu nsọ anyị daba n'ime. Ekwekwele ka anyị maa n'ọnya ọbụla echirile ha anyị, ihe nke a ghara, mee ka ihe ndị a ghara ewu ihe nketa anyị, ma ihe anyị so onye ọbụla meghị ka ejiri eji n'ebe ị nọ mere gị obiọma, ya rịrị ya mma, mana nke ọbụla anyị meghe ya rịrị anyị mma. Egbe ebere ugo bere ka esi ibe ya ebepere nkụkwa anyị. Onye kụrụ ụwa bụ onye nwe ụwa. Na mma arịọ gị sị gị na ị mara na ọwụha anyị si eze mmụọ anyị, ọwụha anyị si eze ka igwe mmụọ anyị, ọwụha anyị si eze ka igwe goji anyị. Anyị egbughị ishi sa anyị wuru ishi, anyị egbughị ọdụ sa anyị wuru ọdụ, anyị egbughị ekiti sa anyị kitiwe. O Chineke nna nke ebe n'eluigwe, onye isi a na-awa aja ya ji kechi m, onye isi anyị na-awa aja ya ji kechi m. O Chineke nna nke eluigwe, anyị na-arịọkwa gị sị gị were amara wuru udo mee na anyị ebere ka anyị na-erubere gị isi, na-anya gị ntị, na-erubere gị isi, ka ị bịa wuru onye iro n'ebe ndị iro anyị niile nọ, ka ị wuru onye na-achụso ụbọ na ndị niile na-achụso anyị ụbọ, buru agha buso ndị niile na-ebuso anyị agha. O Chineke nna, bịa nyekwara anyị aka ka anyị na-edobe iwu gị otu ozi ghara gị obi mma, ka ihe niile anyị na-eme wuru ihe ziri ezi, ka ihe niile anyị na-eme dịrị anyị mma. Bịa were ekele, were otuto na ịja mma maka ịkpụrụ isi ala na ofufe niile bụrụ nke gị. O Chineke, bịa na arịrịọ m niile ndị a na-arịọ gị n'ebe anyị nọ, bịa na ekpere niile na-ekpere gị n'ebe anyị nọ, bịa gbuola anyị mkpa anyị niile. Na-arịọ gị Chineke nna onye okike Abiama, nna nke ebi n'eluigwe, ana m arịọ gị sị gị gbuola anyị mkpa anyị niile, na-enwe ihe mgbochi ọbụla, na-enweghị igbu oge ọbụla. Nna biko bịa ma ọsịsọ dịka isi mara na eme eji emeghụrụ ọdachi. O Chineke nna nke ebi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka ọchịchị gị bịa,
ka eme uche gị n'ụwa a dịka esi eme n'eluigwe. Nye anyị taa nke mbọsị anyị, ma gbaghara anyị mmehie anyị niile dịka anyị si agbaghara ndị mehiere anyị, site na enyemaka gị, mana ekwekwele ka anyị daba n'ihe ọnwụnwa ọbụla, mana zọpụta anyị n'ajọ ihe niile, n'ihi na ala eze wuke gị, ọchịchị wuke gị, ike na otuto wuke gị, ruo mgbe ebi ebi na ebi ebi. Nna nke bi n'eluigwe, Chineke nna onye okike, anyị na-arịọkwanụ gị sị, ịhụna n'otu isi ji gbaburu olu, ịhụna mpụ na arụ na mmegide, ịhụna gboo kpakpa juru ebe niile n'ebe anyị nọ. O nna nke bi n'eluigwe, ịhụna ọnwụ ike na ọnwụ mberede na ntaramahụhụ niile nke dị iche iche a na-enye ụmụ gị n'ebe niile dị iche iche, ma ọ bụ n'ụlọ mana n'ama. O nna, arịrị, ịhụna na arịrị niile a na-ele anyị. O onye nwe m, ịhụna ọnwụ ike na ọrịa na ụsa na ihe ụkọ ndị ike niile eburula nyama anyị dị iche iche. O Chineke nna, nyekwa anyị, ekwele ka ihe ndị a bụrụ ihe nketa nke anyị, mee ka ha ghara ịdị na-adakwasị aha anyị, ma mee ka ndị isi anyị na-awụ aja ha ji ke ha Chineke nna, oge wetara agbara nyere nwata ji ahụ, nyekwa ya mbazu ji ekwu ya. O Chineke, wetara anyị ihe ga-eji watara eji achụrụ gị aja, wetara anyị nnụ na achịcha ka eji aga ozi, wetara anyị ihe akụ na ụba eji aga ozi ya aga were were. O Chineke, ka eji zọpụta ụwa gị, eji zọpụta obodo gị wụ Biafra, ka ọ wụrụ na ebe anyị ga-anọ na edomi iwu gị dịka isi nye anyị, achọ ọchịchị gị dịka isi ji anyị ụzọ, tụrụ anyị aka. O Chineke nna, gbuola anyị mkpa anyị niile, mee ka ndị niile anyị hụrụ n'anya, na ndị niile hụrụ n'anya, ndị niile anyị hụrụ n'anya, na ndị niile hụrụ anyị n'anya, na ndị niile ị hụrụ jiri ije ọnwụ, ka mkpụrụ obi ihe niile zuru ike na ndokwa. Ihe ndị niile ka m na-arịọ, ma ndị nchetara ma ndị na-echeta, ma ndị mma ma ndị nna ọma, ma ndị a na-ahụ anya ma ndị na-ahụ anya, ka m na-arịọ gị n'aha nsọ gị bụ Chukwu okike Abiama, nna anyị bụ onye naanị nna anyị mfe. Ka na-arịọ gị sitekwa na aja nke ị wetara watụrụ eji chọọ na gị, ka anyị na gị nwee mmekọ, ka anyị na gị biri, bie ezigbote ndụ, fee gị ruo mgbe ebi ebi. Na-asịkwa ise ise ise. Naanị gị ka anyị na-efe, bụ Chineke, na n'otuto na ekele na arịrịọ. Chukwu eze, Chukwu eze, mana ahụ Chukwu bụ nna anyị, ga-azọpụta anyị na ajọ ihe. Isekwa ise ise. Bịa duo anyị, bịa chekwa anyị, ga-azọpụta anyị na nsogbu ụwa niile, na mkparị na ihe ndị niile dị iche iche. Asị Chineke na ekele dịrị gị.
Be safe.